Hello and welcome to Nwada Igbo tutorial. Tata anyị na-aga ịmụ alphabet letters P, R, S, Sh, T. Letter P sounds P as in Peter. Pụta, pụta. Biko pụta ebe a. Letter R sounds R as in red. Rie, rie, bịa rie nri. Letter S sounds S as in Sam. Sie, sie, ị chọrọ isi anụ a? Letter SH sounds sh as in sheep. Shekeleke. Shekeleke bụ ụdị nnụnụ. Letter T sounds T as in Tom. Taa. Taa bụ ụbọchị ụka. Anyị emechaala nke taa ka ọ dị n'oge ọzọ. Jisinụ ike na-asụ Igbo maka na Igbo amaka. Ndewonụ.